back in the because video no video Jewish worshippers not in Nigeria. Haseka no kahame a prophetic decree and prayer for Mazi Nnamdi Kanu. One over the years I need them and Mazi Nnamdi Kanu see on a practice Jewish. Not ago. So because the end of this video, because this is actually some of the first time I'm not for this type of then Hana put you online. You watch this people Hana like you no wrong with her. Hana like you no wrong, Hana like you no ka practice ya Yeshua gwa Hana eme. Mago onwe ka ndo hade no ezigbo teacher poa from ndondon cause. So because paying attention kono know how the Jewish congregation came together to pray for Mazi Nnamdi Kanu's freedom. No. So because nanecha kawana rotila ye you know what na comment section. Because comment ya responsible na comment is no go because do uno na boyi ide kangwa ide ha boli ye bezo na boyi. Higher hide the comment, I will not see it. Higher hide there. You may end up getting a reply from our bot admin. Yotago. So I need their comment whereby I need Delia. Konyo mali put all your English or for my go. You be using abusive words. The thing apata. Now I will have the opportunity to reply you or any other admin when none or so we have the opportunity to reply you. So because the end of this video, got a one. Naha Chukwu okike abịa ma pụrụ ime ihe niile. Naha Chukwu okike abịa ma pụrụ ime ihe niile. Naha Chukwu okike abịa ma pụrụ ime ihe niile. Naha Chukwu okike abịa ma onye pụrụ ime ihe niile. Ekekere n'igwe kere ụwa. Ome mma zụrụ ahụ. Awu gị baba nwere ike ịzagbachi ya azụ. Agbago ọtụtụ izu kememi na anyị. And agbachakwa ahụ eme gịnị agbachi ya azụ. Ekekere ụwa anyị na-akpọ gị oku. Ihe niile n'ebe a bụ ụmụ gị ụmụ gị. Anyị na-ebu ụmụ gị. And ihe n'ihu iji wee hụ ha ebe a bụ na ha chọrọ ana nna ha ka ha weta ya. Without it ga ahụ mmadụ niile n'ebe a kịta. Ọ bụ ka ana nna ha ka ha nwee ike mee gịnị were gbu ya. Iri ihe dị n'ime ya nụ. Anyị nọ n'ime ya mana anaghị eri ihe dị n'ime ya. And ọ bụ ihe a ka anyị ji na-achọ ụzọ anyị ga-esi ka anyị na-emekọta ọnụ ka onye mere ka ọ dị etu a maka oge nwa mere ihe ọbụla anyị nọ na ya kịta oge nwa mere ya. Achọ ka imegharịkwa ya. Ka imegharịkwa ya. Ka imegharịkwa ya. Ka na-abụrụ nke anyị. Ka iri ihe dị n'ime ya. Na ọ bụghị ihe ọjọọ na nna kpatara nwa ya na-eri ya. Ọ bụ ihe ọjọọ. Ebe ọ bụghị ihe ọjọọ Chineke kere n'igwe kee ụwa. Anyị nọ na anyị anapụ anyị akụ anyị. Napụ ihe ruturu anyị. Napụ oke anyị na mmụọ na mmadụ. Anyị wee gbara aka buru ọnụ. Heo ụmụ anyị wee taa ahụ ewee zụọ ha agacha university gaa ebe dị iche iche gaa obodo oyibo agachakwa n'oruta onwe ha nke na-eme eme. Ahụghị ha ọrụ ha ga-arụ nke ọ bụ nri ha ga-eri. Otu n'ime ha kịta na-akpa trọk. Otu n'ime ha na-agba keke. Otu n'ime ha na-apụta na-agbagharị ọbụgodu baro akwa ka ahụ na-eme gịnị. Nwaanyị na ihe idobere anyị na ma nwa ebu n'afọ ma nwoke ma nwaanyị ha nọ mma keta oke ya ka ezi ka ụmụ gị ga-esi na-atụ dị ahụ a wee ruo ugbu a. Oke kere ụwa anyị na-akpọ gị oku gbadata n'oge ezu n'ihi ụmụ niile a juru ebe a gbadata n'oge ezuo. Anyị na-akpọ gị oku Chineke biko ebe ọbụla anyị mejọrọ ebe ọbụla anyị kpasuru gị iwe ihe ọbụla anyị mere na-adịghị mma ụdị ọbụla ị hụtara anyị mere anyị ebere mere anyị ebere mere anyị ebere mere anyị ebere n'aha Chukwu okike abịa ma biko anyị si n'ozuo na gaa n'ebe ahụ eji ihe anyị ga napụtara ya anyị na Sokoto Karifet ebe ha nọ na-arụ ọrụ ọjọọ niile okike abịa ma mgbe anyị ruru ebe ahụ anyị nọkwa ebe a na-agwa ha okwu ihe ha na-eme anyị na-adịghị mma na anyị nọkwara n'Igbo anyị na-ekwukwa okwu ihe ha Chineke biko anyị si ghasaa ebe ahụ ha nọ na-agbara anyị izu ọjọọ
Asaya Leke Asaya n'Obi Asaya n'Afọ Asaya na Nkwọ ihe anyị niile ha ji ihe anyị niile ha na-eri okwu anyị aka n'aha Chukwu okike abịa etu ka anyị na-ayọkwa gị Chineke gị gara anyị na ebe agwọ ochie ahụ bi bụ London ebe ahụ Queen Elizabeth nọ wee rụọ ana niile ọ rụrụ dobe si anyị tawa ahụhụ ya papa anyị sịrị na o zuona n'Eke o zuona n'Orie o zuona n'Afọ o zuona na Nkwọ o zuona mere anyị ebere nyeghachi anyị ana anyị ihe niile dị n'ime ya n'aha Chukwu okike abịa anyị na-eri Chineke anyị na-akpọ gị oku na ngwa agha niile ebubatara n'obodo a na ndị niile ebubatara n'obodo a ndị ga-abịa ịrụzu ọrụ ọjọọ ha plan ihe niile ha mere hei okike aja a na-agbara anyị aka ebe ọ bụ nna anyị nwe ya ọ bụ nna anyị nwe aja ana ahụ aja na-achị na ọ bụ nna anyị nwe ya o nweghị ndị ọzọ nwe ya nụ okike abịa ma ana Biafra niile n'ebe ana Biafra sọtụrụ unu ekwekwana ka ihere eme ụmụ unu nomienu ndị a niile bịara inomi anyị ma ihe ha ji bi inomi anyị nomie ha bịa mere anyị amara o eze bịa mere anyị amara o Chineke biko eze bịa mere anyị amara o bịa mere anyị amara bịa mere anyị amara Chineke biko eze bịa mere anyị amara. N'aha Chukwu okike abịa ise n'eziokwu eziokwu anyị ịnọ n'etiti unu taa ọ bụ dịka Chineke si wee mee gịnị ndachọ m ka anyị niile na ntị n'ịnọ ebe a ọ bụghị na ọ bụ nzube nke gị nwa ọ bụ nzube onye maka ọ bụ na ọ bụghị nzube Chineke ihe nnwere onwe anyị na-adọ ọ ga-eme gịnị many of us n'ebe anyị niile anyị akahụ ndị arụ na main road na-agba na-adị ọdịrị dị iju esi toonu Chineke anyị akahụ ha many of them mana gị nwa ma mụ nwa anyị hapụrụ mkpa anyị niile bịa na tụkọta isi ọnụ na-achọ nne ya aṅa ntị ka anyị mara ebe jebere na-aṅa ntị ihe anyị na-echere bụ ka anyị nụ n'oge akara aka emena gịnị anyị oge erukwa n'aha Chukwu okike anyị Isaiah 46. This is the founder of Eastern Judaism and Peace of Yahweh Synagogue. The person standing by her is the Kohen D.S. Onoha, who is the founder of Eastern Judaism and Peace of Yahweh. He is here to preach about the restoration of Biafra and the freedom of Mazi Nnamdi Kanu. This is a grassroots mobilization on this day, the 7th of June 2026. Go. Okay. Isaiah 46 from 11. Asi na-esi n'ọwụwa anyanwụ kpọọ udene, na-esikwa n'ala dị anya kpọọ onye ga-eme ndụmọdụ m. Ekwuwo m ga-emekwa ka o mee, ezubewe m ga-emekwa ya. Geenụ ntị unu ndị dị ike n'obi, ndị na-akpọrọ ezi omume n'ebe dị anya. Ewetawo m ezi omume m nso, ọ gaghị adị n'ebe dị anya. Nzọpụta m agaghị anọkwa ọdụ, m wee nye nzọpụta m n'ime Zion, nyekwa Israel ịma mma m. 42, which I want before me 42. I'm waiting what you Isaiah 42, I see, lay orum. Negene. Yes. Lay orum onyem nejiri aka.
onye nke m from 1 lee oru m onye m na-ejide aka onye nke m rọpụtara onye ihe ya tọrọ m mkpụrụ obi m ụtọ atụkwasịwo m ya mmụọ m ikpe ka ọ ga-ewetara mba niile. N'ọnọdụ ya na onwe onye ga-ajụkwa onye dị ihe a kịta onwe ga-ajụkwa ya ajụ ọ ga-ewetara ụwa niile gịnị udo ọ ga-ewetara ụwa niile gịnị ikpe nkwụmọtọ toonu Chineke anyị ọ ga-ewetara ụwa niile gịnị ikpe nkwụmọtọ ikpe m ka ọ ga-ewetara mba niile ọ gaghị etikwa mkpu ọ gaghị ewelikwa olu ya elu ọ gaghị emekwa ka anụ olu ya n'ụzọ ọ gaghị agbajikwa amịrị agbaji ọ gaghị emenyụkwa oghere oriọna na-enwu inyonyo n'eziokwu ka ọ ga-eme ka ikpe pụta. Kwụsị ebe a ka oge adịghị toonu Chineke anyị unu ṅaa ntị ebe ahụ ọ dị ọkpụkpụ okwu ma gịnị ọ sịrị na Mazi Nnamdi Kanu agaghị emenye oriọna eme gịnị amụnyere maka ọtụtụ ndị bịara chọọ Biafra emenyego oriọna ahụ ha wee na ya nwa wee bịa because na ọ okpokụ ka eme gịnị and okpokụ ha kpọrọ ya oriọna ha mụnye Chineke mụnyere ọ ga-eme gịnị dịka ndị ọzọ mere gịnị ihe a bụ okwu dị egwu. Nnamdi Kanu sịrị ọ bụ na inyegodi ihe niile dị n'ụwa kpam na ya ga-eme gịnị na ọ ka mma na ya nwụrụ anwụ kama ị ga-eme gịnị ị gaghị enye ya Biafra oriọna ahụ o menyụrụ ya. Anyị kwesịrị ka anyị ghọta eziokwu maka anyị gaa na soshal midia onweghị ị gaghị anụ onwe ndị sịrị na otu onye ọkarịrị ọha si gbuo ya mee gịnị Naijiria unu gbuo ya onweghị ama ejighọ ntị anụ onweghị m ejighọ ntị anụ mana ihe mma bụ na mekwenu ma anị ma a na mee na eziokwu ga-eme gịnị etu ọsọ nzuo ya izogide ezocha eziokwu ga-eme gịnị ịbụ na eziokwu today nwe m okwu na-agwa unu ihe m ga-agwadobe unu bụ ụmụnna isi na ihe na-atọ ụtọ gosi etu o si eme gịnị anyị niile ka anyị jikọta obi ọnụ wee nweta ihe anyị na-achọ toonu Chineke anyị ekwu ya last time ebe ni na ndị ugwu ha anaghị anọ na main road aplanụ ihe ha ga-eme ọ bụ na mosque aka a na-eme gịnị ọmachi ha plancha na mosque ahụ aga na Sokoto plan ọ ese ndị ya all the whole ebe ọbụla ndị Muslim nọ so ha niile eteko ya with immediate effects ka anyị niile asị m n'ọbụ iwu nọ nke m ka anyị niile chọọ ofu ebe dị mkpa anyị na-etukọta ego anyị ga-akwụ ụgwọ họl hapụ ịbịa na nke m mana ka anyị niile nọkọta ofu ebe plan ihe anyị ga-eme this time because this is the final stage ka anyị mere gịnị and anyị nwa mee mistake aha ụmụ anyị bụ gịnị toonu Chineke anyị dị ukwuu ọ bụ anyị maka enyere na ọtụtụ ndị ji akwụkwọ anyị ndị ekegoro akwụkwọ were aka elu ịmanye ndata akwụkwọ were aka elu akwụkwọ anyị ịmanye ndata ya were aka elu onwebe ndị netara ya oke ndị a na-atabeghị ya unu kwesịrị iji akwụkwọ a dị mkpa ihe eji si na ọ dị mkpa bụ ka ị mata ebe isi ime gịnị ka ị mata ebe isi still on the grassroots mobilization. They should be like Rihanna Bob. Mmadụ gee ntị o. Geenụ ntị. Ọhịa Biafra. Ọhịa Biafra. Ngwa ṅanụ ntị.
ya akwụkwọ na-egosi ebe anyị ndị anyị mere gịnị ndị anyị bụ na anyị nwa mere gịnị enweghị ndị ọzọ ọ ga-agụta n'akwụkwọ akwụkwọ anyị hụrụ kịta adreesị anyị dị na ya fon nọmba anyị dị na ya inwe ajụjụ onwe ihe ị chọrọ ikwu gbasara ya kpọọ anyị na fon jụọ anyị mana ihe m chọrọ ime ka anyị mata bụ na anyị niile kwesịrị ịtụkọta isi ọnụ ekee na akwụkwọ a kee ya mma na-ene anya ọtụtụ ndị mmadụ ga-abịa ka anyị gbakọta ọnụ ka anyị mara ihe ha ga-eme onwebeghị ndị m hụrụ and ọ na-ewute mkpụrụ obi m so much ọ na-ewute mkpụrụ obi m ka anyị niile ka anyị gbakọta ọnụ onyeisi anyị onyeisi ndị na-agwa unu okwu a ha kpọkọta ọnụ anyị ga-achọ họọlụ buru ibu anyị niile mma ga-eweta unu ezigbote ego ndị ọzọ eweta atụkọta ọnụ anyị ga-akwụ ụgwọ họọlụ anyị nọ n'ofu ebe onweghị pụrụ ka ịbata ebe ahụ mmadụ agaghị eme gịnị mmadụ ga-abịa dị toonu Chineke anyị ma ego ozu anyị na-anọ etu a ọ na-enye nsogbu dịka etu anaghị ikwu anọ kịta o nwetara anyị họọlụ mma ga-eti aka weta ego eme gịnị ụgwọ ya ihe atụkọta ego kwụọ ụgwọ ya mmadụ ma nọrọ ebe ahụ agbasara anyị ozi gbasara alaeze onye Chineke na-abịa bụ Biafra and ọ ga-enyere anyị aka nke ọma oke rainy season na-eme gịnị na-abịa mmiri bịa kịta anyị niile debe ọ dị safe akwa ọsọ ka anyị ga-eji eme gịnị agbagasị ọ dị mma etu ahụ so biko nu anyị na-akpakọta ọnụ o nweta ebe ahụ anyị niile akpakọta ego anyị ga-akwụ ụgwọ ebe ahụ onweghị onye ga-abata ebe ahụ ihe anyị chọọ bụ ka ihe anyị ga-anọ wee tụọ aro ka Biafra mee gịnị ndị anyị ga-ejikwa n'ọrụ anyị eme gịnị because o nwere Chineke gwara anyị na ọ bụ na o meghị ya na Biafra agaghị ekpe gịnị Mazi Nnamdi Kanu sị 2015 ọ sị na Biafra ga-abịa under 10 gịnị commandment 10 gịnị commandment and 10 commandment ahụ immediately o kwuru ya ndị mmadụ kweta ya ị ga-ahụ ọtụtụ ndị Igbo anyị mgbe ahụ ndị a kpụchara isi ihe a ha mee gịnị kpụchasịa ya white ya na-ere ebe a dị very costly by that time onye ọbụla ịhụrụ ya na gịnị white then onye ọbụla na-edobe iwu ahụ ọ wụzi jọji onye ibe bụ onye bịara mee gịnị destroy ya kụsasịa ya mana nna anyị unu biko unu ka anyị chetakwa okwu Nnamdi Kanu ọ sị ọ bụ na enweta 100 gịnị na Biafra ga-eme gịnị akpọkọta anyị na-enweta even 50 people ndị dị sincerity to Chineke Biafra emena gịnị biko n'ọba anyị nna anyị unu ka anyị jisi ike mee ya ọ dị anyị ezigbo mkpa ebe m nọ ya nwa m ya họl dị ebe ahụ anyị dịgodi 2,000 4,000 ọ ga-eme gịnị mana ọ bụrụ na o nwee ebe ọzọ dị unu mma unu ga-enweta mnwa bụ gịnị Africa ya mma ga-ewetakwa ego ti aka anyị atụkọta ego mee gịnị gaa ebe ahụ but ka anyị nwee ebe anyị ga-anọ ebe a ga-akpọ a na-enwe Central Mosque ndị Hausa nwegekwa Central gịnị ebe anyị na-akpọchipụ onye ebe anyị na-akpọkọ onye ebe anyị na-atụ ego ka anyị ga-esi wee mee gịnị anyị dị mma ọ dị necessary and gị nwa ka nna agwa okwu a na gwa ha kpọọ ndị gị na ha so na-elekọta ha anya unu mee ihe a na ọ dị much important anyị nọrọ ọsọ ka anyị nọrọ ebe a bịa gee onwekwu ihe anyị ga-emeta na ya ọkwa mgbe anyị ọ sịrị itinye ihe ọbụla n'ọrụ n'otu n'ebe a n'aha Chukwu Okike abịa ma pụrụ m ihe niile o nwere ihe m ga-erefi uru unu bọta aga m erefi ya ebe a ọ dịghị mma ụta anyị bi ebe ahụ ekwesịrị ịnọ ma wepụtara unu ihe ahụ zoro ezo meme gịnị ma gbawa ya Chineke gozie anyị n'aha Chukwu Okike abịa. As you are watching, share this program, share it widely, share it. As you are watching, this is Kohen Daniel Sondonoha, the founder of Eastern Judaism and Peace of Yah, with some of the elders and the mother, Chinyere Onoha, his wife. So all are here today, the 7th of June 2026, to preach the gospel of revision for the restoration of Biafra project. Please, as you are watching, share it. Thank you, and may Chukwu Okike bless all of you in the name of Chukwu Okike. Mazi Nnamdi Kanu for ultimate viewers.